nke onye chiri na zere nwanne m nwoke nwanne m nwaanyị ife nji wee na-akụziri gị ka ị nwee ike wee ghọta onwe gị, ka ị nwee ike wee connect ya to your spirit, mmụọ nsọ gị wee bịa ụwa bụ ka ị wee mara ihe ị na-eme, ka ị nwee ike wee ghọta ụwa na ọbịa mere nji wee na-akụziri gị. Maka na Afrịka kpuru isi, ndị Igbo anyị kpuru isi, ọbịa mere nji wee were na-ekwu na-akụzi ihe ka anyị ga-esi wee ghọta ya ọfụma, ka unu ga-esi wee ghọtakwa ya ọfụma, ka ị nwee ike ghọta n'onwe gị, kwenye n'onwe gị, na mgbe ị ghọtara onwe gị wee dị connected to your spirit, to your chi, ị ga-afụ ịfụ na ụwa mmụọ na-atọ ụtọ, ịfụ na ụwa anyị nọ n'ime ya na-atọ ụtọ, ịfụ na mmadụ ịfụ mmadụ na-afụ ife ọ bụ mmadụ ama nzo nwozi ga-enwe ya ezori, ịfụ na anya ịfụ na before na anya ga na iji ọdụ oke na-afụ ụzọ mana ịda afụ ụzọ. Mgbe ị dị connected to your chi, amarụ gị marụ ha, ekpuberu gị akwụkwọ mmụọ, ịfụ ka ụwa mmụọ dị, ị nwee ike fụ Chukwu Okike a na-ekwu maka ya, ka ọ bụrụ na ọ dị gị n'akara aka na ị ga-afụ Chukwu Okike, ịfụ ya, ịfụ Chukwu Okike anya, fa na-agbarụziri gị ụzọ, ịfụ na ụlọ anyị na-alarụ Chukwu ji wee kee ka anyị nwa na-alarụ ụlọ bụ nke nwa bụ ị na-ekuzi gị ihe n'ụwa mmụọ, na ọ bụ ụzọ ahụ mere na ndị ọjọọ pụtara na-agba mgbaka ka ha wee mechie ụzọ ị ga-esi wee na-afụ wee ghọta ụwa mmụọ ọfụma site na nrọ gị na ya dream state. Because no through dream state ka ị ga-esi wee baa ụwa mmụọ, ị nwee ike a na-agosi iwu ụmụ ife ụfọdụ, onwe ndị ọ ga-abụ ịnọrọkwa na n'oche agosi gị ya na-abụrụ dị na nrọ na ife niile sitere n'onyinye ji wee bịa. Onwe ndị nwere onyinye ị na-afụ ya mgbe ha na-ana n'oche, mgbe ha na-eje ije sef, na ndị nwepụrụ onyinye na-afụ ya na nrọ ha na ndị steeti. O dipendụ onyinye ji wee bịa ụwa. Onwe ndị nwere onyinye niile mana ha marọ, maka na ife ndị ọjọọ ebu okpuchie ya ihu maka na ihe ha kwenyere. Aka nji wee na-agba mbọ ka ị nwee ike kwenye n'onwe gị, nwee ndidi, mmụọ ga-ebido kụzibere gị ihe, gosi gị ife ịma bụlọ mbụ. Onye ọbụla efe efe ya n'ụdị ya, mmadụ enwere ike isi gị nna na onye na-eyodo gị, na ịfụghara ịmarụ gị onye abụ. Ihe nji wee na-akụzi nga aghọta onwe gị, ka ị marakwa na oke gị na mmadụ ama nna nwụrụ gị ya, ka ị marakwa na otu ihe nọ na mgbe ị matara ihe mmụọ n'ezigbo ụzọ. Aka na-ekwu n'ezigbo ụzọ bụrụkwa na ịgwọ ọgwụ, na mgbe ị mata ihe mmụọ n'ezigbo ụzọ, ịfụ na ụwa na-atọ ụtọ, na mmadụ dị ndụ ama mgbu gị, mmadụ dị ndụ ama mgbu gị ife ọjọọ, maka na aka gị kwụ ọtọ, ife a na-agarụ gị ọfụma. Before mmadụ eme gị ife sef, chi gị ahụ, mmụọ ahụ, daa ya spirit ya guardian angel ebu ụzọ gosi gị nekwa ihe onye a na plan. O nwere ike ife ihe eme next 3 months, chi ga-egosi gị ya tata, gwa gị na ife ị ga-eme. O nwere ike before onye ahụ ebido plan ya sef, chi ga-egosi gị na onye a chọrọ ịplan ihe dị otu a, ọ bụrụ na ife ị ga-eme before mgbe onye a na-ekwedozi imezi ife ndị a niile ọ ga-plan, ọ na-eme ha anya ozugbo, ọ na-ehi tie immediately. Aka nji wee na-akụzi nke unu mara ife mmụọ, ka ikpere n'onwe gị, kwenye n'onwe gị, ọ bụrụkwa ịgwọ ọgwụ. Ịkwụwa aka gị ọtọ ka m na-ekwu, ọ bụrụ ịgwọ ọgwụ, maka na achọrọ m ịgwa gị, ịgwa ha n'ọgwụ kpam, ị gaala asịkwala ọgụ. Onye ọbụla gwọrọ ọgwụ a na-akwa nọrụ
ogologo ndụ edere ya n'ụwa ọ na-anwụkwa ọnwụ ike, ọ na-anwụkwa n'oge elu ha. Maka mgbe ihe ahụ ọgwụ ahụ ịgwọ ga-anachighata, ị ga-akwụ ụgwọ ya, and ada emezi ya emezi, ada agbaghara ya agbagharụ. Ka unu mara na ụwa mmụọ nwere iwu na-achọ ụwa mmụọ. N'ife ndị ọjọọ ji ahụ ha gwọchaa ọgwụ, ha aka mbọ mbọ na-agwụkwọ ọgwụ maka ha marụgo na onwe mgbagharụ, maka na ha atarịla afọ ya. Kama ọ bụrụ na isi n'ọgwụ ahụ ị na-awepụta, afọ ahụ ya ata ga-eruzi onye ahụ ị kwesịrị ịta n'ohere na ya nọ. Mana ọ na afọ ya ata, ị ata afọ ihe ị metere. Mana ihe ji esi gị si na ajọ omume ị na-emepụta bụ ka afụfụ ahụ ị kwesịrị ịta nnukwu. Ọ bụ na ị ata 100% ka ọ bụ na isi ọ na-ajọ omume apụta. Ọ bụ na ị ga-ata afọ 100% mgbe isi na ajọ omume gị pụta, ịtaza 50%. N'ọnya mma, ife ọbụla ị na-eme sepụ aka ma na ife ọjọọ adịrọ mma, na ife ọbụla itinye aka ga-anachigatara gị mgbe oge elu, na ife niile na-eme mgbe oge ya lụrụ. And mmụọ gị na-egosi gị ife, ọ na-egosi gị ihe mgbe oge rukwa n'oge ụwa mmụọ, na o nwere oge ụwa mmụọ na-eyuzu. Ụwa mmụọ adịghị eyuzu otu anyị si eyuzu Monday, Tuesday ma ọ deeti ya. O nwere ka ụwa mmụọ si eyuzu oge ha. Ọ mgbe ị matara ihe mmụọ, mata chi gị, ibido ghọtawa akụziwere gị ihe ndị a niile. Ọ bụrụ ihe m ga-agwa unu because unu aghọtago ihe mmụọ m na Chukwu oke gwagwa m mme m kụziere unu ka unu nwee ghọta onwe unu, ka unu jiri aka unu wee ghọta ife aha bụ ife mmụọ nke ga-enyere unu aka. Ka ị na-ege okwu m na-atụsasị ozi a, ihe ndị a niile m na-akụzi, ka ị wee nyekwa ndị ọzọ aka. Like ya, share, ọkwa ndị ọyị ka ha sonyere m gaa n'ihe ndị nke nkụziri mbụ na ị ga-amụta ihe na ya nọ maka ọdịnihu gị. Ọ bụrụ na ị na-eme ife ọjọọ, sepụ aka n'ihe ọjọọ, na o nwere ụlọ ọ ga-abara gị, maka na ị ga-ata afọ ya. Sepụ aka ka afọ ya na-ata ghara iru too much, ka o nwee ike wee dịrị gị mma, dụkwa ndị ga-eme ite echi niile mma na ụmụ gị. Ka ị na-etinye ife ndị a na-akụziri gị n'ọrụ, ọ ga-adịrị gị na mma.